ihe onyonyo anyị na-ere n'akụkụ nkịta bụ ndụ na ọnwụ nwanne anyị nwaanyị bụ Ada Igbo anago mmụọ adonyego arụ ya n'ini. Ọ ife mwute ka ọ na-abụ nneta ife a ncheta egwu a na-agụ enego m anya n'ụwa o nweghị ihe hụrụ n'ime ya igwe bụ ụlọ m enu ụwa bụ ọrịrị. Ọtụtụ ya echeta egwu a ndị okenye. Ụwa abụrụ be anyị. Ife a bụ Ada Igbo ka emerụ akwamozu ya. Emere nke emere na Dream FM n'ụlọ ọrụ ọ na-arụbụ mgbe ọ nọ ndụ, mee nke emere na be ha na Imo steeti. Eje m nke mmeje ka anyị jekwanyere ya ugwu ikpeazụ. Nsị na mmewetara na ihe onyonyo ka anyị were ya wee na-amụta maka ọkụkọ fụrụ ebe a na-egbu ọkwa mmadụ n'otu a ka ọ ya adịghị ofu ụbọchị. Ana m ekene Chineke n'isi ndị niile tikọrọ aka wee zụọ ndụ nwanne anyị nwaanyị. Ọ nụrụ ọgụ gbaa mbọ ka ọ zọta ndụ ya, mana ọnwụ ekwere. Ọ na-aba zọta ndụ anyị edebere ọnwụ. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ. Ọ bụrụ iji ụwa na enyi ya na ọya na ezinụlọ ya. Ọ nọ n'ozu ha nwa dị ndụ na-akwa ya maka ndị dị ndụ ya akwa onye nwụrụ anwụ. Ma anyị nwa chetakwa na anyị nwa dị ndụ bụkwa ozu anyị akwa echi. Anyị nwa dị ndụ bụ ozu anyị akwa echi. Oge dị mkpụmkpụ. This life anyị nọ na ya is too short. Ka ị na-ene n'ife a ka m chọọ ka ị na-atụgharị uche n'ife ọza nwanne anyị bụ Ada Igbo maka ọ nọ na Indian hospital a year and 3 months. Ọ 15 months ebe a na-azọ ndụ ya. Kedu ihe ka na-esere gị na nwanne gị? Kedu ife iji wee were aka na-abụ jide ụwa? Ụwa ọ bụ nke onye? A na-azọ gị n'ọkwa afa mmadụ? Uwe ezu oke ọkwa afa mmadụ? Onye nwe ụwa bụ afa mmadụ? Kedu ife na-esenụ? O nwere onye nwe ụwa. Anyị ncha bịara abịa, anyị ncha ya ana. Onye ka njikwa n'oge gara aga na every landlord is a tenant. Every landlord is a tenant. Ọ bụ na ibie na 40 years n'ụwa ị gago half time, ị na-abazi second half. Kedu ife ị ka na-eche? Ma gị matakwa na ikpe niile iwe n'ụlọ ikpe, ego niile idewe na bank, isi niile ị na-anya, imekwa nke a mee nke ọzọ, ha makwa onye ịbụ. Echefukwana na ife ọnwụ na dị ndụ na-eku ume na anwụ anwụ. Ife dị ndụ na-atagharị ọnụ, ife na-atagharị ọnụ na-ebu ebu, mana ife na-ekuku ume na anwụ anwụ. Echezọkwana ka ọ dị ọfụ n'obi gị. Everyone who lives will die. Otu a ka ọ dị. Ị na-ebi ndụ, ị na-ebi ka ya asị na ị na-achị nwa echi, maka onye ọ na-asị onye abiwe ndụ ife ọjọọ ya ebe n'oke ma ọ na ọ kwụsịrị kpamkpam. Ị na-ekpe ekpere ụtụtụ na-ekpe ya ka ọ ya last prayer. Ife a bụ Ada Igbo na ka ọ dị na ndụ. Ịfụ nọ ikuku a na-ekubu mma ndụ. Ọ bụrụ maka ego inwe, ọ bụrụ maka dimkpa gị. Ejiri ịnya nkume n'onu ama ndị na-ata akị. Ọ bụrụ ife niile gba dimkpa ka ume dị. Ọtụtụ mmadụ na-akpagharị tata enwe na ndị nwụrụ na a na-eche ụbọchị okpokoro ahụ ya atọgbọ maka enwe ọtụtụ nwụrụ anwụ na-aga ije. Na-eyi ife a bụ Ada Igbo nwanne anyị nwaanyị. Kedu onye ya afụ ọnwụ wee kwudo nwụọ? Ada Igbo nata Naijiria wee kpọọ m sị m narị ya na-azakwa aza. Nsị anya wepụ obi na fia nwee ike ime mmadụ ọnwụọ tupu oge ọnwụ ya eruo. Wepụ obi. Ọ sị m na ọ marakwa ife na-eme na brọda Tigbo, amarakwa ife na-eme m. Ada Igbo bee. She saw the death before the time came. Unu afụrụ ya? Onye ya akwụdoro ọnwụ? Who will not cry before the face of death? Even Jesus wept. Ada Igbo kwara arịrị. Ọ tara afụfụ, mana Chineke ekene dịrị ya n'isi nwa ya nwoke nke kwudoro ya na ọtụtụ ụmụ ya ndị ọzọ. Ikwu na ibe ndị enyi ndị niile akpọrọ oku ha gbata ọsọ enyemaka. Anyị nwere dịka mmadụ ọ Chukwu ma nke onye na-eme. Ị marọ nke iji wee dị ndụ taa. Ị marọ nke Chukwu buchapụrụ gị na nzuzo. Maka onye nye aka dozie nke mmadụ, Chukwu enye aka dozie nke ya. Ebe ọ bụ na ọtụtụ n'ime unu si na Ada Igbo ya ebi, emechaa the cold hand of death ekwerọ. Ekpere na-ekpe n'isi unu ya ebikwa. Yesterday Ada Igbo dị ka anyị na ya. Tomorrow anyị nwa ya adịkwazị ka ya. Anyị nwa dị ndụ bụ ozu anyị akwa echi. Ọ bụrụ ka ije ụwa dị. Onye ka onye egwuregwu ji wee gụọ. Onye bi n'ụlọ be mmadụ adịrọ mma ịkụ fụlawa. Onye bi tenant be mmadụ ya kụkwa na fụlawa. Mbọsị iwe ga-ewela nlọdụ gị
o deero gị akwụkwọ. Onye nwe ụlọ nwere ike ịpụtụla ofu mbọsị o deero gị akwụkwọ. Ọ sị gị kwapụ n'ụlọ ya na ya chọrọzi gị na be ya. Ọ sị gị kwapụ na be ya na ya chọrọzi gị n'ụlọ ya. Ịchọbụ na aghara aghara, ịchọbụ ụlọ ketata nke echi. Fụlawa ịkụrụ na be ya, ha ncha ba naba aghara. Ka ị na-achọ ụlọ, ka ị na-achọ ego, ka ị na-achọ moto ijakwa ngwongwo, ebee ka ị na-akwaje? N'ụlọ onye ọzọ ka ị na-akwaje. Irukwa ebe ahụ ibido n'isi, ibido kụba fụlawa ahụ, ma nke mgbe kụrụ narụ na nkịtị ọkwa n'ụlọ onye ọzọ. Ife abụ egwu mmadụ gụrụ. Abụrụ m ekọresta mana anwara m. Ife abụ egwu mmadụ gụrụ ụnafụ n'ozi ọma. Kedu ife ị ka na-eche? Ọtụtụ posta a na-amata ata bụ gone so soon, painful exit we regret to announce. Nnechazi anya ka mfu celebration of life, ka mfu ka mmadụ si ata adamafụ. Ọkacha otu ọnọdụ Naijiria dị, ọtụtụ na-anwụ n'afọ oghe without enjoying the patrimonies Chineke ji wee gọzie obodo a. Maka the political profiteers, ndị mana ha dị possessed with the spirit of megalomanias. Mana Chineke ya gbara ụmụ ya ọgụ. Anyị anwakwa ike anyị maka agha ka anọ. All man-made suffering, no hospital, no good roads. Mana n'ime ife dị na-edozikwa ndụ gị kwa ụbọchị maka onye ọ na-abịara abịa ya ana ọbịa ụwa mara ọnụ ya. Kedu ife ka na-eche ka onye mmagwa gị mgbe ya anwụ? Ị na-eche the futuristic happenings of eschatology, the eschatons. Ọ ya egetikwa gị unaware. Ife ndị ndụ ji akwa onye nwụrụ anwụ ka ha jụọ onwe ha ajụjụ. O kwesịrị akwamozu ọbụla ije ha sịnata ife iji. Ụfọdụ ibe inwe na kọt ije wepụ ya. Ọnwụ bụ ife mmadụ enwere ike ịgbanarị. Is a necessary end. Death is inescapable. Abịa na airways ọ na ebe ahụ. Abịa na water bodies ọ na ya, road transport ọ na ya, domestic accident ọ na ya, wars in various countries ọ na ebe ahụ. This world is not our home. Onye gụrụ egwu sị, this world is not my home. I'm just a passing through. My treasures are laid up somewhere beyond blue. The angels beckon me. In heaven open doors. I cannot feel at home in this world anymore. Onye ọ na m egwu a, ọ dịgo ụzọ egwu ịtọ ngụrụ n'okwu a na-ekwu ka m wee na-agba anyị ume, ka anyị wee na-akwadowe. Onye ruo onye na-ebughị ife nọchiri ụzọ, rapụ okwu na ụka bugawa ife nọchiri ụzọ. Ọ bụrụ na onye mkpọkọta gbọọ gị tata, ị ya apụkwa ka o nwere ebe ị ka ya ejide aka. Maka ọnwụ bịara na ọda afụ ụzọ, ọda ajụ ese, ọ bịara na onye o ji aka ka o ji ana. Ọnwụ bụ an obedient servant of God. Na enwere ụgwọ aka na-achọ ekwere gị na akaụntụ, ọ bụrụ ife a ka ọnwụ jụ gị. Na ị na-eche salary, ọ bụrụ ya ka ọnwụ jụ gị. Na onwe alat ị na-atụ anya, ọ bụrụ ife a ka ọ jụ gị. Na enwere ana ịgba anọ ka iri ufu na ị na-arụ, ọ bụrụ ife a ka ọnwụ jụ gị. You are speaking in tongues. Ife ị na-akọ dị iche na ife ọnwụ na-akọ. Anyị bịara abịa n'ụwa anyị ya ana. Ife niile anyị na-afụ anya na-eme ngafe. Ejikwana ya nọ n'ilo gị na Chukwu. Kedu ife ya ekewapụ gị n'ịfụnanya nke Chineke? O nwere ịgba ọtọ, akwa, ego, ụnọ na-etigbu onye nwe ya. Ego mmadụ na-ekotara ya okwu. Ndị mmadụ riri eri na-egbu ya. We are what we eat. Nni iri n'ọnụ gị. Kedu ife ọzọ? Moto na-egbu onye nwe ya. Gwagodu m ife ndị iji aka. Ha ncha niile bụ weapon against our lives. Kama na anyị ji ewere echere oge. Anyị ji ewere enekwa ndụ, maka ego adịghị enye ndụ mana ego na-enekwa ndụ. Ego adịghị enye udo mana ego na-emekwa udo. Ọ na-maintain peace mana ọ dị enye udo, maka enwere so many rich men nọ in crisis. Ha na nwunye ha ebiro. Ezinụlọ ha nọ in disarray. God is not an option. God is a necessity. Jide Chineke aka. Were okwu ndị atụgharị uche. Ana m asị ndị be ada Igbo karị n'obi. Ọkacha nwa ya nwoke ụnụ ya afụ mgbe mụ na ya na-ekene onye nwa duje mama ya na India nọ ebe ahụ a year and 3 months. Rapụ biznes ya, rapụ ife niile ọ na-eme. Ụnụ afọrọ ịfụnanya ezigbo ọrụ dị n'ime ya. Chineke werekwa ezigbo ụmụ gọzie ego nwa na-ege m ntị. Ọ na ụmụ gị na-enupụ isi, ana m ayọ Chineke ka o mee ha ka ha na-erube isi. Gị nwa gbakwuo mbọ, maka akwụkwọ nsọ sị na ụmụazị ya bụ ife ngọzi, Psalm 127 verse 3. Mana ọtụtụ ezinụlọ ha bụrụ na ife abụmọnụ. Na ụmụ ya ọ rapụrụ, Chukwu ya enye ha amamife, nye ha nghọta, nye ha uche. Ebe a nwanne nwaanyị si wepụ, Chineke ya edochi ya n'ezinụlọ a, kasie di ya obi, ndị ikwu na ibe ndị o metụrụ.
nya dịba o nwee ndị ka ya apụta nwee ndị ya apụ echi nwee ndị ya apụ nwanne echi ọ bụrụ ka ije ụwa dị mana ife anyị na-ayọ Chineke bụ ka anyị tọọ atọ ka anyị ghọrọ mkpụrụ anyị kụrụ ọnwụ ike abụkwa n'oke anyị ya na anyị mana onye ruo onye na-akwado maka ọ na-abịakwa na mberede. Ana m asị ada Igbo nwanne m nnadụ mma ka mkpụrụ obi gị zuo ike na ndokwa na ịnwa anụ oke gị n'ụwa a onye nwe anyị ga-ebe ka mma n'eluigwe dịka okwukwe gị si wee dị. Afa m brọda Paul Chigbo zisa ihe onyonyo a ka ọ dị the best